We are here. This is the Center for Research in Igbo History and Culture. We are here today at UKWULU in Dunukofia local government area of Anambra State at the residence of Chief Morocco MADUKA, the legendary Igbo musician. We are here with the ambassadorial team of the Center for Research in Igbo History and Culture, and we are here with the son of Chief Morocco MADUKA. Kindly join us, join us for a chat. Hello, sir. Thank you very much. Thank you very much. So, please, we are from the Center for Research in Igbo History and Culture, and we received information of the passing of Chief Morocco MADUKA, and we have come here because we recognize him as an Igbo cultural icon. And so we are here to confirm whether what we heard is true or not. Okay. Well, excuse me. Bonnie? I can't buy it as a woman. No. Yeah. You know, sometime ago, that was 1998. There's been rumor that he's dead. In 1998? 98. Okay. In 1998, we were long ago. That time, phone had run. So they did as in 98. In 1998? 1998. So since then, one of the so this one, as a mother of being already popular, is one Oja no. The money was so this time around, okay, we are for that day on one month on. So on the man on top. So even I know I am joking. But I know you're going to more than 40 years that I have BP. Yes. So I block make here. So I am BP and the sugar. So BP battle today. One day just sugar there. I went to hospital in Sunday. So I don't know how I make more than last week, I money happens to my phone. So no about to go. So need to Eba. Only see no toto. Tapazi between the first 2 months. That's not 2 gallons on 500. Okay, go let you know. No, the doctor now so say about my yesterday. But even medicine you get result to this level. So I control the sugar. The only good one book, okay, yeah.
ọ nọkwa dị ya na-akpọ m sị m nata ndị ahụ adreesị natara adreesị nye ya so onye nke m tọba na-akpọ m ozi ọnụ nwunye nọ na be gasị kpọọ m sị ma gwa ndị ahụ na-aba advansị ya mba ikwu okịta post n'ime Facebook ịghọtago sị m oke ada Monde na a ga-edichaje Monde ya mụ ya na nkịta anyị Tuesday Monday enwe edichaje o nwere last test ọ ga-eje o nwere dọkịta ọ ga-emeti na amakụ so nke a ka ọ jezi dọkịta nyekwezi ya appointment on Friday enye so wesị m mba mgbazi the person because n'oje Friday a na ọma ma egedichaje kwu ya just ndị egwu bụ Saturday ịghọtago so mgbazi the person say na I my father na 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 osimoke mana ndị egwu ga-abịa cover ịghọtago ụtakwa Friday ahụ gbachikwa m azụ sị m onye ahụ ma ego ọka ya ga na-eme protest so ọ bụ na ọ ya ga ọ bụ na ndị egwu ga-eme owu in the evening kara m owu gara the place so mgbe ọzọ na cancel the occasion so mụ na na-abụ na akpa nnọọ steady etilu Wednesday bụkwazi ya asị na ọ nwetazi onwe ya again nwee sị na nke is too much ka m nara ọnọdụ ya ya so mụ bụzi n'ụtụtụ Thursday asaba ka m na-abatazi nwesi uzie kọlụ nwesi somebody kpọnsị nke dị ebe nọ sị na m na-ejekwa East na n'ụlọ ọsị oke njebe mgbe nna ruo nsị mba mkpụzi nke ntọrọ bụ Ogbuelu sị a kedikede sị na ọzọ ejibego ezumike so ike bụ m bee akwa ka m ebe nke ndị bụrụ mmadụ so natazi ya ebe sel ndị mmadụ ejugobe anyị so ya bụ ya ọbụ ọzọ ire akụkọ kabasị akọbụ bifo so my father agbanigo ọ 76 years ka ọ dị ọkwa nke anyị jekwuru ndị ire ahụ. That's a pity. That's a pity. So no, ọ bụ eziokwu na Chief Morocco MADUKA anabago ezumike nka. Ọ try ibe dịla ọ bụrụ ya dịla. Biko kedu onye bụ na ebe ọ nọ bụ nwanne ya ka onwe ya ka ọkwụ ya ka ebu? Abụ m nwa ya nwoke oge kpalatọrọ m na-abịa na ụmụ nwoke mụ bụ second son na-abịa na general onye nke nọ ka mbụ na nwaanyị na-abụtọrọ nke diọkpala diọkpala wee tọ m nwekọkwa mmadụ ịtọ so no nwe ya ka ịbụ kekwa n'afa gị? Afa m bụ Ugochukwu Maduka ma ndị mmadụ na-akpọkụrụ m Igbechiga oge afa echi m na skuul oge nọ skuul Igbechiga Chika ka Igbechiga okay Igbechiga anyị ekene gị ndị Center for Research in Igbo History na ekene unu si ndo ma ndị mụ na vayi bụkwa ndị Center Princess Ngozi Okoye Adigbo niile and Chief Charles Ogugwa Oshimiri Umweru na Chief Ikem Nwafọ nwa Chinemelu ọ ndị mụ na fa so wabịa anyị anụ unu ma ọmanwe obele ma onwe ife nchọ onwe oge ị na-ekwu okwu onwe ebe m n'isi ọ dị m ka na manụ ị na-akọwa na ọ na-aplan ije tie egwu mfa nwere appointment ije tie egwu luo kịta ọ na-eje egwu na some people egwu egwu December nke a? Yes. At 76? Yes. Ọ na-eje egwu arụsiri eke. So o nwesịrị for appointment? Okay. Appointment. Today no even ka na
Performing Musicians Association, Anambra State, not Southeast. Yes. Let's celebrate 58 years on stage. On stage? Yes. Chairman, P-man. The chairman of the occasion, Senator Alfonso Sobibake. Yeah. So we are yesterday. We are on a pack, and I was on today, today Sunday. Can I say on behalf of the center and on behalf of Igbo? I know.